Come on, how I'm never got any aqua. Yes, sir. But you know that in the make noise there. Noise in the bar, no noise in the bar. The way for Nana, I can't believe to get Larabas off ma. Okay. No, I'm gonna hook Waganya, gonna hook Waganya. The Rebbe gonna hook Waganya, Chilekabago. Sorry. Turn answer. Hey, I would have a fast, yeah. Prodia. Okay. Gako di front. Huh? Gato front to Chilekabago Casam. Look at. Okay. Look at. Hey, yeah. Can't have one a fire extinguisher. Mpaga the fire service, you know. Telling when I face a front a back. Talk a car fire extinguisher. And when I get Mpaga police. I get come to Gabino. Mpaga police. Mbasa. A lady hand knock a fire extinguisher. What that not the sab on your phone? I go bring you down here. Close that door. I will bring you down here. I'm not joking here. A lady Hanaka fire extinguisher. I'll get come to get lady Hanaka fire extinguisher. Mama Kachineke Sikem. Them you. Oshinaka nigga or Naka Naga. Nakanim. My fire no way. The church guy will bring you down. Maga wolf or no way. Family of fire extinguisher. Naga na nigga dendo. Oh, I wanna. I can't buy how. Mamu na 2000. My dad won at 2016. Donna. Gini buru maga na mpaga. Oya bumpam. Mambo kwa ya biebu ya. Baby should not watch him. Lagos. Is that full? Adam 27. Emolo mole. Mbamu be momo. You want your bed? Have more Imo State. Ebe ni Imo. Osu. Ebe na Osu. Itenansa. Ebe ni Itenansa. Ogum. Enwele mgbe no tara agba. Ikopula mbụ. Wow. Iji anụ taa gị na-aga gị na-ekwuru onwe gị ụka. Mba. Nwoke ọtagidele gị ga-enyo ahụ pụọ. Mba. Enwele mgbe ịṅụ nwoke ahụ gị taa ya arụ n'amụ ya sị gị ayi. Mba. Ndị ara ha achụọla gị ọsọ mbụ. Mba.
Ara o shiri ike. Mba. Ị gara nnọọ gị ebe onwe gị nshim before. Ah, mba o. Ị bala onwe gị mamịrị before. Mba. Mgbe mpa gị na mma gị dị ndụ gị na ahụ nọrọla ha anyụ ahụ n'ihu gị mbụ. Mba. Ị nyụọla ahụ n'ihu enyi gị nwoke mbụ. Yes. Mgbe e nyụrụ ahụ dị ya asaghị gị dị. Anyị were asa egwuregwu. Nwa agbọghọbịa ji ahụ egwusara enyi ya nwoke egwuregwu. Ije eshi ushi. Mba mba. Amụọ ka ndị enyi gị legede agwụga ha agwakwughị sị na nwoke awụ onye ara. Mba o, onwe na ebe. Amụọ ka ha nọdụ ekwughe asị na mbụ onye ara. Ana m anụ dọkịta dị amụọ ka nọ nwa nkọ na-ege gị asị mbụ onye ara. Mba mba o. Mba. Okay. Oke ike ọ ghala gị mbụ. Mba mba. Clutch plate otele gị ọgbakala. No no no. Wetu aka n'ukwu gị. Wepụ aka ahụ n'ukwu gị. Sorry. Tie ha nnọọ ka kandụl ndị cherubin ga-ebịa nga bịa were aka gbere m n'ukwu. Tie ha nnọọ ka kandụl ndị cherubin na sarafin ga-ebịa nga were aka gbere m n'ukwu nwa bingo nwụrụ anwụ. Sorry. Ma ahụ eze gị. Gịnị ka ị na-arụ? I'm alone na laundry. Ewo dry cleaner. Yeah, dry cleaner. Mmiri ara ọgbaga gị n'ara. No. Ewele ihe ị nọ n'ọrụ nnọọ nwoke yipụ akwa were amụ na-achụ ọsọ gị gbatete n'ike tie Jizọs. Mba o. Atala ahụ gị n'arọ mbụ. Mba. Ị nọrọla ụtọ a ya emetụ gị n'obi sị gị pụọ gbawa ashawo. O metụla gị n'obi mbụ sị ka ị gba akwụla. No. I ji alaiki ndị gufu na ndị sịga ele nke ị ka alaiki onye gufu na onye sịga. Onye gufu na onye sịga gị saba ajụjụ straight. Mba, adịmalike ha. Ewele onye agụrụ gburule na famili unu mbụ. Onye agụrụ gburule na famili unu mbụ. Mba. Ị gbala ajị. Yes. Ị kpụrụ ya akpụ. Yes sir. Onwele mgbe otito toro gị n'ike gị gbapụ ya agbapụ pum. Mba. Gị na nwaanyị bụ gị ọlụwala ọgụ mbụ ga-eme ya ụta. Ọ bụ na secondary school. Ele ihe mega the problem iji mee ya. Echetazi m. Gbọọbịa na-aba anya ma ya na nwaanyị bịa lụwa ọgụ. Enwele nwaanyị gị na-alụwa ọgụ ya eme ya ụta. Mba, adị m eme ụta. Nwoke ọ gbala gị akantị mbụ. Mba. Ụmụ nwoke ole tarala gị. Ịtọ. Atala ahụ gị na shọpụ mmadụ mbụ. Mba. No. N'okpuru steepụ kwanụ. Mba. N'ime moto kwanụ. Mba. Ele nga a na-ata gị. Na befa ka a na-ata m. Iji anyụ. Yes sir. Ego enyi ele ụdị onyinye na-anyụ. A na-agba mmiri. Dem you gbagbukwa onwe gị na mmiri bịara nga gwa m sị ịgbaga mmiri. Dry cleaner ịgbaga mmiri ọnụ mmiri satara n'akwa ịgbaga mmiri.
akụwa ahụ gị blado tele gị bịa nga bịa gwa m ana m agba mmiri ịgbaga wechi mmiri ịgbaga wechi mmiri mgbe mpa gị mụrụ gị nwere mgbe a dịrị hụ gị si m n'ọtọ nwa pinga ịbịara nga bịa bịa ana m agba mmiri onye ọbụla ewerela aka na ụkwụ kụwa sacha blado telie ọwa gị bịa nga bịa gwa m sị ịgbaga mmiri ndị vilete very dark man na-achọ mmiri nke ọ na-eweta mmiri ọ na-agbapụrụ ndị mmadụ nwa pinga ọ nwụrụ anwụ ịgbaga wechi mmiri gbaga wechi mmiri ọ bụrụ na enyiwa ma zobo ịgbaga mmiri na ihe chagha pọpụlụ ana m agba mmiri gbaga wechi mmiri ị gara aga gaa NAFDAC regista mmiri n'oge n'otele eburu ya gawa ShopRite ereme ị na-agba mmiri onye riri eri eche m ebara m hia naanị na-aba mamịrị ma nwoke tamaghị i were mamịrị baka sara nwoke ibe m na bed gị pụta nga gị sị na ị na-agba mmiri mamịrị ga-akpawa gị gaa ga gwa the man take permission nyọ mamịrị gaa were mamịrị wụkasa na bed ise gbagha mmiri mgbanwe dịka nke ahụ dem you ewe ọba mamịrị ịchọcha ha will bring you down here branga beta koshimeze nwa agbọghọ bịa wa ọba mamịrị ma atam ya ịgbaga mmiri otele gị ga-awụ radietọ moto na-efu rezavu a ịṅụ mmiri nke rezavu a bịa paakị asọ mgbe a ewu jip agbaga Corolla nwere radietọ nwere rezavu a ịgbaga mmiri lee ihe ịchagha ịgbaga wechi mmiri ị ga-apa radietọ one corner na agbagha mmiri rezavu adịrị ịgbaga mmiri eruzie mgbe a bịara ịtagha ime ufu gị ga-eweshiwa mamịrị gị na bed sị ịgbaga mmiri onye eriri eri genotype gị AA blood group gị O positive ego enyi ji eti mkpu yes ele mkpu ị na-eti mechitazikwa na ọ nchọrọ ịnyụ ka dịtị na-apụta ọya cheta mkpu itiri mgbe e nyụrụ lasị Chineke agbaghị ọgụ ịchọrọ ịgwa m sị nyụ bekee mgbe ụwa nyochu nyo mechie anya gị na cheta mkpu itiri mmadụ na last Okay, ihe nna-adị etikwawo onye ka nna-adị eti nyeriri paka ahụ n'afa gị kpụpụ usu ụdị mkpu ị ga-eti nwa agbọghọ bịa na-eti mkpu pusi nọ n'ọhịa pusu nọ n'ọhịa tụ onye ọ na-ata kpọọ nọmba gị mana ịdị wicked. Come on, subscribe for that place. So can subscribe for Chineke agbaghị ọkụ subscribe or like ya gị share ya ọwara ya agbaghị 081 63 05 1026